ebere bịala ndị si na ha na-efe gị were ọmịiko kire na ha si kewa onwe ha were ọsọsọ dị ahụ ka ha si wee nara otu ọ na-agba m anya mmiri ọ na-eme m obi ụtọ ọ na-eme m ihere ọ na-adọrọ m odibo ọ na-ewute n'obi Chineke ọ na-ewute n'obi ncheta nke ụmụ Jizọs ncheta ire otu ha na ha si ekwute onwe ha ọ na-agba m anya mmiri Chineke bịa n'ụlọ ha ha na-etisa m odibo ọ na-eme m ihere nke ụmụ Jizọs. Otu nka mma nkewa n'ire otutu n'etiti ụmụ Chineke ugbu a ka ọ si mkpue maka ya n'ihi na ka o si ewute n'obi bụ ka o si ewe onye nwe anyị iwe. Nke a mere m ji ajụ gị onye isi ndị otu nka mma ma ọ bụ gị bụ Kraịst onye nzọpụta ebe e siri na onye na-esoghị n'otu gị agaghị ahụ alaeze Chineke anya. Ọ bụrụ na iso na ndị na-agba agwa ọjọọ dị otu a bido taa wepụ aka enwe n'ofe tupu etinye aha gị ebe a ga-etinye nke ndị ozizi na ndị amụgha gwara iri na ha na-abịa n'Oziọma Mak isi 13 amaokwu nke 21 na nke 22. Ihe anyị chọrọ ugbu a abụghị ebe onye si bịa kama ihe o ji aka wee bịa. Ndị Kọrentị nke mbụ isi mbụ amaokwu nke 10 wee sị ma ụmụnna m esitere m n'aha onye nwe anyị Jizọs Kraịst rịọ unu ka unu niile na-ekwu otu ihe ka nkewa ghara ịdị n'etiti unu kama ka eme unu zuo oke n'otu uche ahụ na n'otu izu ahụ. Anụrụ m ka ị na-agwa ha na ọ dịghị ihe jikọrọ ihe na ọchịchịrị. Ndị otu gị n'ime Kraịst bụ anụwo m ma ndị otu ọzọ na-ekwusakwa Kraịst gị kpọrọ ọchịchịrị. Ichefuo ebe Kraịst gwara gị hapụ ha abụọ ka ha na-agbakọta ụba ruo owuwe ihe ubi ma n'oge owuwe ihe ubi m ga-asị ha abụọ chịkọta na ata ahụ kekwa ha n'ukwuu unu rechapụ ha ọkụ ma kpota na ọka ahụ n'ọba nke Oziọma Matiu isi 13 amaokwu 30 maka ire otu na nkewa ka iji kpọọ onwe gị ezi onye n'iru ala mmadụ ma chefue na Kraịst bụ onye nzọpụta sịrị na ya bụ ezi onye na ọ dịghịkwa onye bụ ezi onye ma ọ bụghị otu onye ahụ bụ Chineke. Ndị ụfọdụ na-ekwu na si na nke ha bụ mbido ụfọdụ na-ekwu na si na nke ha ka mma ndị ọzọ na-asị na-asọ ha ga-eje alaeze ihụkwa ndị ọzọ ha gwaghị na ọ bụ sọ ndị otu ha mmadụ ihuwe ihe ha na-eme Chineke ihuwe ihe ha na-eme ha hapụwo Jizọs na-achọzi ndị ga-esoro ndị otu ha ihuwe ihe ha na-eme Jehova gwaghị ha ihe ga-emezi ebe ndị ụfọdụ na-ekwuzi na nzọpụta dị n'ụlọ ekpere ha ọ na-agba m anya mmiri ọ na-eme m obi ụtọ ọ na-eme m ihere ọ na-adọrọ m odibo ọ na-ewute n'obi Chineke ọ na-ewute n'obi ncheta nke ụmụ Jizọs ncheta ire otu ha na ha si ekwute onwe ha ọ na-agba m anya mmiri Chineke bịa n'ụlọ ha ha na-etisa m odibo ọ na-eme m ihere nke ụmụ Jizọs. Otu nka mma ọ bụ gị bụ Kraịst onye nzọpụta? Ichefuo ihe kpatara Pọl onye ozi ji wee baa mba na ndị Kọrentị nke mbụ isi 3 amaokwu nke 3 na 4 ahapụkwala ego ya n'ihi na ọ na-adị mma ụta nwa nkịta akpịrị ka ọ hụ ya tupu egbuo ya. Ọ bụ gịnị ka anyị chọrọ n'aka ezi onye Kraịst ugbu a? Nke mbụ bụ ịhụnanya. Jizọs wee sị nke a bụ ihe m nyere n'iwu ka unu hụrịta ibe unu n'anya dịka m hụrụ unu n'anya. Oziọma Jọn isi 15 amaokwu nke 12. Ihe ọzọ dịkwa oke mkpa ugbu a bụ ịdị n'otu. Lee ka o si dị mma ka o si dịkwa ụtọ bụ mbikọ nke ụmụnne ọ bụ na ibikọ n'otu. Ahụrụ m ndị mba ọzọ ka ha na-ebili megide ndị otu Kraịst. Anyị ga-esi agha merie ha ma ọ bụrụ na anyị adịghị n'otu ebe akwụkwọ nsọ gwara anyị na Mak isi 3 amaokwu nke 12 na 4 25 na ọ bụrụ na alaeze
ma ọ bụ ezinụlọ ebile imegide onwe ha na ha pụrụ iguzo. Ụmụnna m, arịọ m unu wepụ nkewa na ire otutu n'etiti unu, n'ihi na ọ dịghị mma ka anya na ntị na-ese okwu ebe ọ bụ otu anụ arụ ahụ ka ha na-arụ ọrụ. Obi jupụtara m n'aṅụrị mgbe m nụrụ ọrụ ọma ndị Christian Association of Nigeria ka m na-alụ ijikọta ndị otu Kraịst ọnụ n'ala anyị. Ekele dịrị Chineke ma ọ bụrụ na ndị a ga-aghọta na anyị niile bụ ụmụnne n'iru Chineke. N'ihi ya, wepụnụ nkewa na ire otu n'etiti unu. Onye nwe anyị ga-agọzi gị mgbe ị na-eme nke a. Ụfọdụ osisi gozi agwa gị ebe ị gacha ha bịa, ndị nke a wee sị na ndị nke ọzọ na-adabeghị ike bụ nsọ. Ụfọdụ ga-agwa gị na ndị nke a bụ anya ụka na-ekpere, ndị otu nke a wee sị na ọ bụ ndị otu ha bụgo. Ihuwe ihe ha na-eme Chineke, ihuwe ihe ha na-eme. Ahapụwa alaeze gị na-achọzi ndị ga-esoro n'otu ha. Ihuwe ihe ha na-eme, Jehova amamihe anyị ga-emezi. Ebe ndị ụfọdụ na-ekwusi na nzọpụta dị n'ụlọ ekpere, ọ na-agba m anya mmiri, ọ na-eme m obi ọjọọ.